Kee ka anyị mee? Anyị nọkwa ọfụma? Eji m n'aka na anyị nọ ọfụma, ụmụafọ Igbo ndewonu. N'oge gara aga anyị kọwara ife gbasara nzu na ụmụnna ya. Ife anyị ga-akọwa n'ụbọchị taa bụ ka esi eji ya ekpe ekpere maọbụ ka esi eji ya aga ọfọ. Ọ bụrụ ndị ọdịnala fa sị nọọ ịga ọfọ. Ka esi eji ya aga ọfọ, ka esi eji ya akpọku ụmụ mmụọ. I nee anya ebe a, ife a bụ nzu. Nke a na onwe ya bụ nzu. Nke a na onwe ya bụkwazi nzu. Nke a na onwe ya bụkwazi nzu. Mana abịa i nee anya kịta ifu na enwere ụdị nzu dị iche iche ụzọ ịnọ. Ifechiefo na n'igwe ka ọtụtụ ụmụnne anyị na-etete n'ụra n'ife gbasara ọdịnala. Ụfọdụ n'ime anyị enweghị onye ya akụziri anyị. Ụfọdụ n'ime anyị ndị ezinụlọ anyị ejewachago ụka. Ụfọdụ n'ime anyị maka etu obodo dị, ifele enweghị onye ọ ya ekwejekwu si ya kụzielie ife karịchaa etu a esi ha akụzie n'ife onyonyo nke efere mba ụwa. Ngwa gee ntị. I nee anya ifu na izu ife na-anọ a bụ nzu, nke a bụ nzu, nke a nzu, nke a nzu, nke a nzu. Oge ụfọdụ ịbịa batacha ọdịnala ọfụ, iyara ama ka esi eji ife ndị a eme ife maọbụ werie na-aga ọfọ maọbụ werie na-akpọku eke kere ụwa. Ngwa gee ntị. Nke a dịka anyị kọwara na mkpụrụ ụbọchị one gara aga, anyị si na nke a kịta na-emetụ aka na nke a n'izizi. Ọ bụrụ na igwupụta nzu n'izizi mbụ, igwupụta nzu n'izizi mbụ, etu a ka ọ na-adị. Otu a ịfụrụ ya na ọ dị ka ogbe okwute. Otu a ka ọ na-adị ma igbupụta nzu izizi mbụ. Ọ bụrụ na egwupụtazie ya n'izizi mbụ ọ dị etu a, aka mmadụ ewee kpụgharịa ya ọ dị etu a na etu a. Aka mmadụ bụ ife na-akpụgharịzie ya ọ dị etu a na etu a ka e wee nwee ike mee gịnị? Leta ego ya na nkewa dụ anyị bụ ndị mmadụ n'ahụ. Nke ahụ ya dụ latalata ka a na-akpọ nzu nwoke. Nke a nwelu nkewa ka a na-akpọ nzu nwaanyị. Ife iji nke a mee ka ị ga-eji ịbụa na abụọ a mee ka ị ga-ejikwa nke a mee. Nke a kịta ife melu nke a ji wee dị etu a bụ na-esugo ya esuo, gwee ya egwe, o wee gbalichazie agbalie etu a. Maka na ife eji esu nke a esu maọbụ gwee ya egwe ọ dị etu a bụ na unu n'anya unu afụ na nke a siri ike. Ọghọm mmadụ niile ka aka ha siri ike ịgbalị nke a ma o werie na-akpọku ndị mbụ na ndị egede. Unu nakwa anya ịfụ na nke a siri ike. Ọtụtụ ndị okenye aka ha esighozi ike. Ịfụrọ ka m si eme kịta o sichaa ike. So kama ọ ga na-afụ gị ofu n'aka, iwere ife gwee ya egwe ọ dị etu a ka ọ ya abụ ịchọ iji wee mee gịnị? Wee gaa ọfọ. Ịfụrụ ya ọ dịrị gị mfe n'aka. Ọ ya kpatara eji esu ya esu ọ dị otu a. Unu afụgo ya ụmụafọ Igbo? Isuo ya esu o mee gịnị? Ọ dị otu a. Nke a ka a na-akpọ edo, udo obi. Nke a na-egosi na gị na mmụọ enwere okwu, gị na mmadụ enwere okwu, na nnu na mmanụ aha eso okwu. Ife ndị a niile eji ya akpọku ndị nna nna anyị ha. Ife ndị a niile eji ya agwa mmụọ okwu. Ife ndị a niile eji ya agwa ndị mbụ na ndị egede okwu ha anụ. Maka na ife ọbụla ekele eke n'elu ụwa a nwere ikike nke onwe ya. Ma ọ bụgo gị nwa bụ mmadụ na-ege m ntị kịta, ị nwere ikike nke onwe gị. O nwere ife ahụ pụrụ iche, ọrụ ebube ahụ pụrụ iche mmụọ tinyere n'ime gị kpatara iji wee dị iche. Etu a ka ife ndị a niile si wee dị gịnị? Nwee ikike nke onwe etinyere n'ime ha, ha ji arụ ọrụ. Nzu a ekekere ụwa kechara ya wee tinye ya n'ana na egwupụta ya n'ana. Iwerie kpọkuo ndị mbụ na ndị ana na ndị egede fege ego ntị n'onu. Ọ bụrakwa sọ mmụọ ka eji nzu a agọ. Ife eji nzu eme karịrị. Eji nzu a agwọkọ ọgwụ a na-ete ụmụaka. Onye na-aya nke ndị oyibo na-akpọ chicken pox
n'ụzọ ọgwụ Igbo o nwere afịfịa ọgwụ ọ ga-abịa iweta ya gwerie ya na nzu a tee onye ahụ ọ na-atakwa nzu a ata ọ na-afụkwa maka afọ ọlụlụ ife nzu a na-eme karịrị ọ maka ụmụnne anyị ndị ga-abụ ha fụ onye ji nzu ha kpọọ ya onye ọjọọ na-asị ya Holy Ghost fire na-asị ya ọkụ gbagbuo ka nka jedebe ebe a nke a na onwe ya ife ndị oyibo na-akpụ ya nke a nzu a ife a na-akpụ ya n'ọnụ oyibo bụ native white chalk nke a ife ndị oyibo na-akpụ ya bụ camwood eji ya eme body scrub ọkwa ifu body scrub a unu na-ego nnukwu ego n'afịa camwood a na-abalị ya ọ na-edozi akpụkpọ ahụ mmadụ ife ị na-asị Holy Ghost fire ma ịfụ ka mmadụ jide ịpụkwazie n'afịa ijegori ya wee melu body scrub ịfụ hụ na ya bụ ife gbagota nke a wee bụrụ ọjị mkpụrụ osisi na-amị amị dịka m kọwalụ n'oge gara aga ọjị a iwere ya wee gwa mmụọ okwu mmụọ anụ ife ị na-ekwu ọ na-wee bụrụ ọjị mmụọ na mmadụ ege ntị nke a bụrụ ose ọjị ife ose ọjị a na-alụ buru ibu ọ na-alụ mana mmụọ na-alụ mana mmadụ na-alụ mana anụ ahụ aka m na-echigha azụ ka m kọwala anyị ife ose ọjị a na-alụ ma abịa na mmụọ mana mmadụ abịa n'ife gbasalụ ịtụ nzu ngwa geenụ ntị maka na ọtụtụ ụmụnne anyị mgbe ncha fa sị gị na fa amalụ ka esi eji nzu ekpe ekpere maọbụ gọọ ọfọ ọ bụrụ na unu na-anya ebe a unu afụ na nzu a na-egwerigo mie ọdụzia otu a ka o wee dị mfe ime gịnị ịtụ atụ maọbụ iji ego ọfọ maka na nke a dụ n'ọkpụrụkpụrụ ịbịa ka ịgbara ibe ya ịfụghe o sie ike sie ezigbo ike ọ bụrụ mmadụ niile ka aka ha siri ike ịgbalie ma ewere ihe na-ekpe ekpere ọnya merụ ndị mmadụ ji achọ igwe ya ka ọ dị etu a ka o wee dị mfe abịa n'ife gbasara ịtụ nzu obodo ọbụla ife nna akụziziri gị bụ kịta ka esi eji nzu aga ọfọ esi eji ife ndị a ọ bụrụ ndị oyibo maọbụ ndị ụka ha kpọọ ya sacramentals ife a niile ị na-afụ bụ sacramentals eji agwa mmụọ okwu ọnụ ife ị na-ekwu ụmụafọ Igbo ụfọdụ ụmụnne anyị ka tinyebere anya n'ọdịnala ọfụ asị gị na fa amarọ ka esi eji ife ndị a aga ọfọ ngwa gee ntị obodo ọbụla nwere njirimara akara ịtụ nzu ha ọnya kpatara eji asị onye ọbụla ka bekee na-ahụ ka ọ na-eru ụlọ ka anya na-eru ya ụlọ obodo ọbụla nwere akara nzu ha na-atụ ọ bụrụ na ehe gboo ịpụtafu nzu atụrụ n'ana ihe enwenwe ike isi n'onye obodo dị etu a tụrụ nzu a maka na obodo ọbụla nwere njirimara akara nzu ha na-atụ obodo ọbụla ka m kwụsịkwa ya ike obodo ọbụla nwere njirimara akara nzu ha na-atụ ehe gboo nwere ụdị nzu ụmụ nwanyị na-atụ mana kịta ụmụ nwanyị anyị sizi na fa na-eme na ife ọbụla nwoke merụ na fa ga-eme karịa nwoke maọbụ nwaanyị nwere akara nzu ha na-atụ dịka obodo gị si wee dị ọ bụrụ n'akụkụ anyị bụ Nnewi ka mbido na Nnewi na mba dị iche iche nwere ndị na-aka nzu ọkụka etu a na mba dị iche iche nwere ndị na-aka nzu ọkụka ife wee ka nzu ọkụka ịpụta ka ya ogologo nya ọ dịka ya si niile ede ife ngwa gee ntị abịa n'ịka nzu ogologo ahụ o nwere ndị na-ebido na mgbada karịa wee gbagobe nwee obodo na-ebido na mgbago karịa wee mee gịnị wee gbadataba ọnya ka o ji adị mkpa kaba ahụ ka ị na-eru unu ka ị mara ife ndị bụ unu na-eme na ọ na-adị mkpa maka na o site n'akara ife ndị bụ unu na-eme ka ị ga-esi wee hụdo obodo gị ama n'obodo anyị a ọkachasị obodo anyị bụ Nnewi ịyara onweghị ka ị ga-esi bata na obi mmadụ karịa nzu ogologo Nnewi ahụ eme ndị Nnewi a na-edo ekenekwa m ụnụ onye Nnewi na-ebe ekene ngụ ndị a na-edo ekene m ụnụ a na-edowa na nsọ na Nnewi ịbata na be mmadụ ị nweghị ikike ịnọ n'obi mmadụ kabaria nzu ogologo ife ọ pụtara na Nnewi iwu na ị chọrọ ịbachi obi onye ahụ
ọ dịrọ mma na ana Nnewi. Mana nke na Nnewi anaghị aka nzu ogologo na obi mmadụ apụtaghị na enwere ike abịa n'obodo ụnọ wụrụ na ụnụ na-aka nzu ogologo. Ọnya ka eji wee sị na obodo ọnwụna nwere njirimara akara nzu ha na-atụ. Kaba ahụ ka ị na-eru ụlọ ka ị wee mara akara nzu ụnụ na-atụ. Na ana Nnewi ka esi ama nzu na ana Nnewi bụ otu a, imee ya kpọm, imee ya kpọm, efuru ya. Ọ ka esi ama nzu na ana Nnewi. Ọ bụrụ na ị bụ nwata nwoke na-anụbeghị nwaanyị na ana Nnewi, ọkwụnofu ka m fichepụta nke a. Ọ bụrụ na ị bụ nwata nwoke ịnụbeghị nwaanyị na ana Nnewi, akara nzu gị bụ ịnọ. Ịtụọ ya kpọm, ịtụọ ya kpọm, ịtụọ ya kpọm, ịtụọ ya kpọm. Onye ọbụla tụrụ ụdị nzu a na ana Nnewi, 1, 2, 3, 4, apụtaghakwa ya ama na ya bụ nwa okorobịa anụbeghị nwaanyị na ọ ka bụ okorobịa. Mana ọ bụrụ na ị nụọ nwaanyị na ana Nnewi, akara nzu gị bụ 5. Ịtụọ nke a 1, 2, 3, 4, ịbịa n'etiti tii nke dị n'etiti ọwụrụ 5. Onye ọbụla pụtara ofu nzu a amago na gị bụ nwata nwoke emego gịnị, na ịnụgo nwaanyị, na iburugo dibịa ụlọ chiri ezinụlọ. Ịlụzie agwụ, ị na-abawanye ife ọ na nke a dị kịta 5. Ịlụ agwụ na ana Nnewi oluo 6. Ọnwụlọ onwere ọfọ iji oluo 7. Ị na-etinye ọfọ ọ na-elu 8 wee duruzie wee gaba. Nwaanyị anaghị na ana ngwa ka njedebe ebe a, ka njedebe ebe a. N'okwu alụsị, nwaanyị enweghị ikike ịma nzu n'okwu alụsị. Mana nwaanyị nwere ike ibi nzu aka tee n'ihu n'okwu alụsị. Ndị be anyị ndị Igbo, ụmụafọ Igbo, ka nka jedebe ebe a maka na ọ bụrụ ife niile ka a na-agbata n'anwụ. A sị m onye nwere ntị ya nụrụ, ọ nụrụ ube nwanne ya agbakwa na nkịtị, onye nụ ya kara ibe ya. Ndewo, nke emesịa.